o nwere ofufe pete kele afa ya na sacrifice ke oke kwuru but I decided nka make my findings before ma bịa n'ihu akwụkwọ ebia reply to that thing okwuru because ndị be anyị na-adụ good romance ha emotion etu anyị bi near and these days where people are looking at that no ụka no in competition with omenala or do very bad ịghọtara iwu a Christian na-achọkwa ka ị pụtara onwe as a core omenalist or do very bad because if you had eme every doctrine do n'ụlọ ụka or every activities a na-eme n'ụlọ ụka ihe ebulie na turn into omenala and that is exactly what Matthias is doing. Ịghọtago Matthias being a Christian ọwụ because I can believe not a Christian ka ọ hapụ maka magomaga na being a Christian ọwụ ogo obido portray onwe as a core omenalist oburukwa everything about activities of church doctrine buru ebukwa n'ime omenala ọ na-emezie na omenala bụzi eziokwu ahụ si na omenala anyị but anyị ma na ife ha na-eme na omenala bụzi eziokwu na that it is not part of our tradition and culture. That is what they want to bring out, the new phase of our tradition, which are they exist. I'm not in support. So a group of people support Niweta Sarayo, your pastor. Unless no, if you go na your spirit as agreed, even before you went that all, or I'm going with that all, na go na your spirit agreed na fact melu your pastor, you what your Sarayo, then you can do it. That is your decision. But they compel that you must take your salary and go and give it to your pastor or the church. The first one, support one. So also go if your story during the time do job bless. As also go if you gonna chill call it that money women or bia. Yes, onwelike or one na mgba you nweta bụ holu. No nwelu onye ne assist you na nyelu aka. Ikwu Chineke na first salary I akwum na mmeke wute onye ọ na mmeji emelo onye ife do otu ọ na mmeji eje less privilege wori eje me charity work ọ na mmeji eme so ten also ngo mu ife gona chiwu kwekọrịta and the salary ya bịa mee ye ntu ahụ gona chiwu si wee kwekọrịta gona obi si wee kwekọrịta. Yes, onwero anything concerning omenala haye nwere anything to do with salary okwu mmadụ ụgwọ akwụọ ụgwọ ọnwa. Yes, onwere bụ omenala anyị kwuru na akwụọ ụgwọ ọnwa go were ewejere nna ya. Onwere bụ omenala kwurie gosi m ebe omenala kwurie gosi m omenala bụ na ebe okwurie. Ịghọtago ka anyị kwụsị ide Christianize omenala anyị. Yes, ka anyị kwụsị ide Christianize omenala anyị. Ife akụnụ ya ada eme onwe ife ụfọdụ ndị ekperima pastọ bupụtara ka ha wee na-eri members ha ọrụ unu eburukwa ebukpuo na omenala anyị kama anyị ada eme n'ụlọ ụka si na eme na omenala. Yes, ife aha adụghọ mma a na-eme n'ụlọ ụka kama ọ ya nwụ n'ụlọ ụka ka a na-eme si na eme na omenala. Not condemning that thing. That is the problem. Nji wee sị na some of the problems ndị a nwere abụrụ na-eje enye ego n'ụlọ ụka. No, it's all about onye a na-enye. Ije nyewe na side ya n'ide obi oke na akpụrụ mmadụ polisi kpọchie. It's not that na ha na condemn arrest, but no onye eje ma arrest ya wife ha na-eje nye Thanksgiving or block Thanksgiving aka ha na condemn. No onye eje nye that Thanksgiving onye ha na condemn na ike eje nye ya onye ọzọ rather than ije nye ya onye ahụ ije nye. Yes, before ndị ụka bịaba anyị, before the white bịaba anyị, ọ bụrụ trade by barter ka a na-eme. Ọkwa trade by barter even na akọji ndị bịa nyere ya aka koji wa ha kọchala uji inye ha nni ma ọ ibu inye ha nni wota nkwọcha nye ha erie. Yes, ọ na ha kọchala nni iwere something ọzọ nye ha. Yes, that is it. O nwere anything dọka currency ndị mgbe gboo ba anyị na-use ife ha na-eme trade by barter exchange. Yes, ndị introduce ndị before ha wee mecha ewe wepụtazie cowries we use wezie cowries. But the first form of a trade in the buy na-eme trade by barter exchange. Even that cowries je jụọ ndị nna ha ka e mara ife kpatara ha ji wee introduce that cowrie. Yes, ka e mara ife kpatara ha ji wee introduce that cowries. This is what you people don't know and you don't want to know. Agwa na ya lụcha ọrụ na the first salary onye suppose we salary onye ndị na-akwụ salary mgba before ndị ọcha bịa baị onye ndị na-akwụ salary
onye ndị na-akwụ salary onye na-akwụ salary mgbe a onye na-akwụ salary mgbe a ụka unu na-achọ ka unu na-omenalize every Christian agenda una na-omenalize every Christian agenda any activities ndị chọọchị na-eme unu achọ ka unu buru ihe na-ekpukpu n'ime omenala ka unu kwuo na-etu a ka o si eme ọnwụ na ị chọrọ ịkụziri nwa gị na ife dị otu a na-etu a ka o esi wee mee is your son. It is your duty to lay the foundation ị chọrọ ka o si gaa or accept or fine or accept or ị hapụkwa no nwere decision ake as an adult. Yes, o nwere decision ake as an adult. Ị ghọtago? But ọ na-atazi na etwisti omenala Igbo na-etwisti na-ede your own artificial one. Ama na omenala mmadụ derie, ama na omenala ọnụ kwurie ọ mmadụ merie. It takes people if you omenala mana ọ bụla etu unu si eme o nwere any place omenala anyị kwuru na the first ya akwụ nọ nna oke ihe enye ọ nọ nne oke ihe enye ọ nọ pastor ka ihe enye ọ nọ ori onye nwere ka o si wedo. Prove me wrong. Prove me wrong. I want you to prove me wrong. Je gosi m ebe ọ je gosi m ndị na-eme omenala ka mmadụ ndị ọ ebe akụrụ ya dey deceive ndị mmadụ. Omenala na ụka nọzi ọdụ ka ha nọ na highway na-agba speed ife onye chọziri opupụta n'ụzọ ụka nke soro onye opupụta n'ụzọ omenala ana atụrụsicha ndeba ekwukwa na a lot of people adụkwa na excited not because na ife ahụ ekwuru eziokwu but because na cancel ego ha na-eje enye ndị pastor now joy so many people not that na ha chọrọ ịdị interested na ife aka oke kwuru eziokwu. How can you continue to paint the bad lies about our omenala just in the bid to promote it? Ọ kwesịrị na ndị ụka na-atụ ụga were na-promote church. You want to start lying again were na-promote omenala. You shouldn't add, you shouldn't remove. Omenala remains the same. Let us practice it the way it is. Una atụzụ n'oge mislead ndị mmadụ before una church na-eme unu no na omenala ka ọsọ emebeghị ife ahụ na side omenala una ada oke ọ kachalụ ndị a na-ewu Christians na-apetro okwu onwe ha as a core omenalist. You cannot be two. You cannot be two. Yes, you cannot tell me that you are worshiping God but ịpụtakwa iwelu mmanya na ọjị na nzu were ewuru nya ka iji akpọku Chineke gị. You can't tell me that ebe akụ nna na confuse onwe. Yes, ebe akụ nna na confuse onwe. Ị na-eme n'iwu a Christian. Ị na-eme n'iwu a Christian. Ụfọdụ n'ime nchicha night na ụlọ ụka ịpụtakwa ị na-edebere ahịa ahụ n'iwu a core omenalist n'iwu a core traditionalist. Ịhalụ ịla mba ji akụ na ịkwụ ụdọ iwere ofu ụka uphold so many omenala ndị be anyị na-eme ọkọndemure. Do that one. Make sure you do it na nke ahụ the main ones do necessary need ime mana ịbawa ha into that spiritual part of it. Inwegochi na and as a Christian it is against your faith. Una was na aghụghọ na aghụghọ onye ọ na-achọzi onye chọọ ka okwu ofi for package in terms of omenala bupute ma sị unu tụba asị tụchasịcha asị unu ewere omenala fiokọ ya ndị chọrọ ka ụka na ndị chọrọ ka pastors lidebe anything amapụta a support rom n'iwo je your first fruit were ejenye pastor unless na your spirit. In fact ntu spirit is wee lead him is wee spend my first salary etu aka m esi wee mee. Yes, ọmụmụ ife mụ na chi nkwekọrịtara ebe aka mma hapịa ndị ya bịakwa ebe ya bịa ka ọnụ bịa kọwa ọnụ. Go and do your findings na ekwu ụfọdụ ife na Facebook. Unu atụzi not necessarily excited. I do a lot of research. Ana m eme a lot of research. Na ajụ a lot of questions to many people. It took me time to ask people, make call at home, or people do necessary in traditional offices. Ka ha kọwalụ nka mmadụ ụbọchị nke abidokwala. Ọ na-echọrọ ịgwa ndị be anyị na instead of ihe ewere ego a jenye pastor jee nye nna ya ka nna ya gọzie ego instead of ihe eje ka pastor kpere gị ekpere jekwu nna ya ka nna ya gọzie ego. Nke ahụ message do clear. It is good. Father blessing is good. Yes, father blessing is good. You see, if you ada kụziri ndị be anyị ọha ịda atụrụ ha ụga n'omenala be anyị ka ọwụ n'ihi ewere fesa anyị uwe jere nna ya ori gwa ha n'ife kwesịrị ime eme mana agwana ha n'omenala anyị ka ọwụ ebe aka mma hapịa ndị ya aka ọnụ over to you.